Ai boy, kamu belum. Bela ko biri bo wanne mo waja chere. Bela ko biri bo banya ne kuna ne ku bela ko to bo. Gari zi na kabari ri ki wana bo mwe. Bata kita ko na go le to beri ki wan ta bo aguna da. Bata de kama. Jaba nan de wa ti e we che ko na ti e ko se ti go. Ibata wa chi jaba ri e ke na ko afu. Ibata no e jaba wan ta na no ya ba ni ba to do jaba bi si te. Ibede mo ne ga dan wa aguna da aja. Aguna da aja. Obe ko ja bi bata ma to to oju oku anyi o. Bi bata ku ma to to kwa go ba to. Mmiri na ba ka nje agụrụ bụ mgbule ga elo na-eri nji bo na arụ arụ. Opuke no ya bolu ebo efu efu ọmụ afụ ome nya ka o ji abụ etiji na ofu ome. Igbo ọrụ ebo ya ba abọrọla na abọsi enyi nke nya ka o ji abụ obodo dị na ọmarụ nke eji ya mmadụ menifa. Mụ na mma. Tọrụ ori ebe abụ ya atọ atọ ọtọla atọ nya ka ndị Igbo ji anakarịcha ịtọ. Mgbule ga elo na-eri ka ndị Igbo iche. N'ọrụ ebe ya na anọla n'aka m ekere okwu mma. Ihe wọlé ihudo ogori obe ka o chikere mbọsị onye eri udo anya aka obe kwa ike akụ omere nje aka. A na-ekwu ochie. A na-ekwu ochie. Nọ na aka ịnụ n'ọnụ mmanwụ maka ọnwa ka isi. Nwoke ya na-anọta. Sinisi tukwu ịba na-ewu. Ni si ilu ebe ahụ ebere si ike onye dị isi akọbara bụ mmekọta ka eji amụ mmiri na anụkwolu isi alụ ebe ya asa ebere achọghị ibe eji ejisi ebere asatọ n'olu ori ebe ahụ eji asa ebere ka na-aba asakọ n'ọnụ ya ka o ji adị mma anyụkọ nwa mmiri ọnụ ọma agba iteghetaru ebe ya eto obe chọọ ite esi obe n'ọkụ mmiri nrụzeri ebe ahụ mgbe ejirela na arụji agwọ mgbakpọrọ ndị obe ego Ihe wuru ume agwọ mkpụrụ n'ụzọ agwọ n'eke jide ego n'aka jide ego n'aka mana kama mma ọtụrụ uwe m tinye n'isi na mgbere mmadụ tinye n'isi mgbere mgbe ama n'udo na-atọ ụtọ ibe o ji abụ onwe ka okwute ịkọ n'ọnụ ntụtụrụ ukwu ụyọ tinye n'isi okwu aka ụyọ m n'ọnụ ọgụ ọchịrị ụmụ ọchịrị nta akwụ Mmanwụ etere n'ụlọ.